ụmụ Igbo anyị ekene unu, ụmụ Igbo ndị ọdịnala ekene unu, anyị ekenekwa unu taa. Ụmụ Igbo anyị ekenekwa unu taa, ndị ọdịnala ekene unu. Anyị si udo dịrị unu, anyị si udo dịrị unu niile, anyị si udo dịrị unu niile, ndị ọdịnala si udo dịrị unu. A sị na eme onye ka emere ibe ya, obi adị ya mma. Na anyway, nsogbu adịrọ. Asị m ka m kene unu, ịma na otu anyị na-apụtara okwuo, enwere ike ndị be anyị ga-asị nna ka ezikọ n'ebe nwanne anyị nwoke nọ. Anyị nọ ya, ihe mere na ya apụtabere ọ bụ na nwanne ihe anyị na-eme buru ibu, ihe anyị na-eme buru ibu. Ọ bụrụ na anyị emere ife anyị na-eme nwanne, ama ndị mmadụ ọma ihe anyị pụtara, anyị ọ bụghị anyị abịaghị ikwu okwu na igwe na-ekwu okwu ka ndị mmadụ na-afụ anyị. Mba, enwere ihe ọzọ anyị bụ n'obi wee bịa, ọ ya ka anyị na-eme. Ọ bụghị iwu bụ na a ga-apụta na Facebook kwuo ya. Mba, anyị chọrọ imepụta ndị be anyị ihere n'anya. Ka anyị ga-esi eme ya, agaghị ekwute n'okwu. So anyị kwesịrị ije nọdụ anị ji wee nnọọ mara ihe anyị mere onwe anyị. So atụmatụ aka a na-eme, ọ ya ka a na-eme. Ndị bekee si ọwụ stọdi ịghọta. Anyị na-eme dị ha ka anyị ga-esi eme ihe o wee banye abanye, ma otu ahụ anyị si wee buru ya n'obi. Maka a sị na-ekwu okwu emeghị ya ma ọ bụrụ akụkọ ifo, bụ ọgụbara nwoke anụghị anụ ọ bụrụ onye ụjọ. Mana tupu anyị na-ekwu, anyị ga-ekene godi ndị nwe anyị. Anyị ga-ekene enu, kene anị, kene eke, kene orie, kene afọ, kene nkwọ. Maka na asị nọ ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe. Ọ bụ otu a ka anyị si eme na be anyị, na ndị ọbụla nwere ka ha si eme na be ha. Ndị obodo niile n'ụwa nwere otu ha si eme, enwere ihe eji mara ha n'ụwa ha pụtara. Ndị Igbo ihe eji mara anyị bụ eke, orie, afọ, nkwọ, everything added into it. Ihe ọbụla ọ sọrọ gị adịzie dị. Mana ibido ha na ị ga-eburiri ụzọ kene anyanwụ, maka ọnyanwa bụ isi kwọ nwa. Kene ọnwa, ya bụ nne. Kenekwa anị, ya bụ akpa nwa. Ịkpọwazie the four element bụzi ekene, orie na afọ na nkwọ n'ihe niile. Agwara m ndị be anyị na ndị ọdịnala anyị ga-enwe akwụkwọ. Otu esi agụ akwụkwọ n'ụwa ọ ghọrọ anyị ndị Igbo ahịa, o fevọ ha anyị. So ọ bụrụ na enweghị ihe anyị mere, ihe o gosiri na isi adịrị anyị mma. Nke esi agụ akwụkwọ n'ụwa nke anyị pụtara o fevọrọ anyị. So anyị ga-enwerịrị otu nke anyị ga-esi akụziri ụmụazị ya akwụkwọ ha aghọta ya. Maka ọ bụrụ na ọ bụrụ ya nwanne, mmadụ were injinia pụta, o nwere gota n'ihu ya adị ya, ọ na-egwu toilet n'ime ya adị ya. O gwuo toilet ebe ogwuo sọkapit n'akụkụ, gbapuo mmiri n'akụkụ, ya o gosiri na iwere injinia. O gosiri na iwere injinia. So because akwụkwọ bụ indoctrination ọ program, ịgụ education bụ program. So anyị ga-eprogram our people ka ọ dị ka ọ fevọ na anyị ịghọtago ka esi eme n'ihe. So onye maka ekwu eji wee sị na a ga-enwe akwụkwọ nke ọdịnala ka esi akụziri ndị mmadụ ihe ha aghọta ya. Sayensị bụ sayensị everywhere in the world, onwekweghị ebe ọ dị iche. Ọ dipendịrị ka isi wee kọwara ya ndị be ụnụ. Otu isi wee kọwara ha ka a ga-esi aghọta. Otu ụwa niile ofu ihe ahụ, the energy is energy everywhere. Ma n'elu ma naanị, ha niile bụ ofu ihe. So ọ na-eme na-ekwu okwu anya anata m arụ na ntị ka ntebego dị ebe a, nsogbu adịrị n'idi befu ndị mmadụ fụna. So ihe m na-agwa ndị be anyị bụ na ọkụ nwere ọdịnala onweghị n'ụwa, as long as na this life mere otu, as long as na this life mụ na gị nọ na-eme exist. Ọdịnala o bụ interest, achọghịzị m na-asụ Igbo ebe a nchọt. O bụ ndị Igbo n'obi wee bịa. So anyị padịrị ihe niile ga-eme ka ndị Igbo bara ndị Igbo uru n'okpuru ọdịnala wee buru ya na-apụta. Agba m ihe ndị mmadụ na-eche dị eche. Anyị agwara m na ya abịaghị ebe anyị. No, ọ bụghị ihe ahụ ndị be anyị na-eche. Anyị ji afọ ọdịnala wee bịa, mana ọdịnala ihe niile ga-adị ya n'ime. Maka esi eje n'ọnwa, maka esi eje na, maka esi eme ihe niile, as long as na ọdịnala mere consign. Ọ ya bụ Harvard University nke anyị. Ha nwere Harvard, anyị nwere ọdịnala, nsogbu adịrọ. At the end of the day, a sị na-achọ ọsọ agụọ maịlị. Mgbe eruo ebe a na-eje Georgia, eruo ebe a na-eje Georgia, ọ mgbe aha ka ndị na-eje ụka, ndị ọgba aghara mgbe aha ka ha ga-ama na ya abụghị ọgba aghara. Ọkwa sị na mmadụ bụ onye okwu na ụka. Onye okwu na ụka bụ onye gịnị? Gịnị bụ onye okwu na ụka? Ọkwa onye nsogbu. Gịnị ka unu na-eje ụbọchị Sọnde? Ụka. Nsogbu ka unu na-eje ebute. Ọ nsogbu ka unu butere ya n'ala Igbo. So a na-ekwu okwu ọdịnala ya, ndị mmadụ ekwuzi okwu. Ọ nwere onye sị na o jere igote ọjị, oruo ebe ọ na-egote ọjị, ofu enye nwoke asị ya na nwanne ịba ala dibịa, iwu chọwa na onye na-akọ ọgwụ.
maka young boy chọrọ igoro ọjị ka ọ wee gọọ ọjị goro onwe ya ọfụ. Onye nkịtị amaghị ihe bụ ọjị. Onye nkịtị amaghị ihe bụ ọjị. Ọfụ onye jere igoro ọjị na-akọ nọnsensị. Ụka eme n'ụlọ arụ. Agwara m ụnụ ihe ọ kamara ụnụ. Mana nsogbu adịrọ. Ọdịnala ya bịaranụ. Ọkwa ifuru ụmụ anyị na-amụta. Anaghị m alaiki, anaghị m aṅụ iyi. Mana ụmụ ụnụ na-amụta ngwa ụnụ n'ihu Chukwu na ihu mmadụ. Ha ga-apụta na-eme ọnụ ọdịnala ya bịaranụ. All the best mere ha. Because onye nwaga even o nwere ihe a na-akpọ mmadụ stop that mind, blocked mind. Ọdịnala ga-enye the mind the freedom to think alone. You got to go. If you think hana alone within yourself, from that moment you begin to see light. Ifubuzo. As long as you free your mind from this devil and God and nonsense, from that moment you be the fubuzo. Because I will go na ebe a na ewepụ okwu na aka ga-enwe ha aka, Chukwu enwe ha aka ọzọ. Onwezi aka ọzọ Chukwu nwere, enwezi anya ọzọ Chukwu nwere, enwezi ụkwụ ọzọ nwere, enwezi isi ọzọ nwere. Ọ bụ ngụnwa bụ ihe niile ahụ Chukwu ji arụ ọrụ. So ọ bụrụ na emerie ịda na your educational system adịrị oke. Enwere something dị wrong somewhere, ọ bụ na mmadụ mere gị pọpị. Enwere ihe mere gị iji wee ghara ịma na ị ga-emenwu those things. Mana ọ bụrụ na enye gị free information, education is the key. Ọ bụrụ about information self, education is the key because information is already there. Information, they know how to educate this person ka ọ more understand. A na-eme je na any developed country ọ bụla ifuru. A na-ebido na nwatakịrị. Ihe ọ bụla nwatakịrị na-eme, onwego opportunity already. Ọ ya ka m gwara m ndị be anyị maka ndị na-ekwu ihe mmụọ na ihe mmadụ na ihe nka. Nsogbu adịrọ, imebe nsogbu dị. E nwere 4 element. Ọ bụrụ na anyị create a job according to this 4 element. Nwanne iwere ọgba nje ị na-eti egwu na-eme model. Iwere onye agwụ ị na-eme sayensị na-eme dọkịta. So ị na-agba bọọlụ na-eme nka. So nwezi onye ga-anọkọta because ihe na-egbu ndị Igbo bụ onye na nke o jere ụwa agwụ ka ị wee dị na mma. Oke nsogbu adịghị, rụcha dị agwụ gwa m na kọmpanị onye ga-arụ. Ịrụcha dị agwụ gwa m na kọmpanị onye ga-arụ. Agwụ ọ ga-enye gị, ọ ga-atụrụ gị mana mba. So oge erugo mgbe anyị kwesịrị iwepụ this mindset of individual mindset, tinye mindset of an Igbo. Mindset of an Igbo, then things change because isi na nje ka chi m mere m nke a, chi ga-emere gị ka onye chi ga-emere an Igbo. Kedu onye ga-emere an Igbo ma o mechara chi unu niile n'ofu? Kedu onye ga-emere an Igbo? Ọ ya mere ihe anaghị agara anyị ọfụma until we begin to think that charitable mind. Ogbenye ọgaranya, until then ị ga-anọkwa na that bondage ịnọ. Ọsọ gị rụkwa agụ gba afa nwanne. Ịgbachakwa afa, kedu onye ga-arụ kọmpanị ga-arụ na ya? Ọ bụ ịgbacha afa irie gịnị? Ị ga-eri afa? Ị ga-eri afa? Ị ga-eri agwụ? Oke ịtazi ọkụkọ enyere dibịa, ịtacha ya ọkụkọ ahụ agwụ gị na-emezie. Mba nụnụ nwanne, onye ka a na-ekwu ọwụ na anyị mee destin now, ndị agwụ enwe ọrụ, ọgbanje enwe ọrụ, ihe niile ihe na-achọ n'uke enu abịa n'uke anị ịfụ ya. So ọ bụ the mindset ka anyị need to bring up. Ọ bụghị about individual, onye na nke gị njecha ihe mụ na ụmụ m ga-eri. Ịchọ ihe gị na ụmụ gị ga-eri, ọkwa ihe mụ na ụmụ m ga-eri ka ndị Igbo ka na-achọsi nsị ahụ. Njechuo ego m ji eko ihe ụmụazị m garị ya ka ndị Igbo na-achọsi nsị ha many years. Anyị achọtabekwa ihe na ụmụ ya ga-eri today ndị Igbo achọtabe ihe na ụmụ ha ga-eri. Ọ ya jikwa anyị tata ebe a tukwerukwe taa anyị nọkwa ekwu okwu ọdịnala ndị nwanne. Ihe owu na ifugo ngwa mmanụ na-abụghị mmadụ si ọwụ Chukwu gwa m, nye m nọmba ya. Ọ bụrụ na enwere onye ifuru n'ụwa si ekwensu ọwụghị mmadụ, nye m nọmba ya. Nye m nọmba ya. Ihe niile ifuru n'ụwa niile na-eme eziti na-afụ ya anya. Ikpughi isi eke, ọ iberibe ka ị dara, enweghị ọzọ. Ihe mmadụ gwara gị because na mmadụ gwara gị something ikwere. Inside your mind enwere mbọsị ifuru onye a na-akpọ Chukwu somewhere. Ịfụga anya apart from anyanwụ ị na-afụ n'ọnwa, enwego mbọsị ifuru mmadụ asị onye ahụ Chukwu. Ịfụga anya na-abụghị mmadụ ka ọ bụ. So iwepụ ha anya from mmadụ nwanne, ụnụ agazi na ka a na-aghọwusi unu na-asara unu ego ka ụmụazị. Kedu nonsense bụ datin? Onweghị onye si na enweghị energy, enweghị mmụọ dị adị, ọ dị bụ adị. Mana nke a na-asị ga-emekwa o meghere gị a na eze na kpụrụ na-apụta nke nonsense aha mmadụ je mee ezigbo ihe. Ana Igbo dị empty na-eche anyị ka ebe dozie ya. Empty land ka nkụ. Anyị ga-eje bido na ebe ahụ gbara ọsọ. Ndị agbara ọsọ je Lagos, ebe ahụ mere abandon. Ebe a nke anyị ga-eje dije bido na-emere onwe anyị ihe
anyị agaghị atụpụrụ ụlọ ọrụ sef even ịchọ ịbata ebe ahụ sef anyị amara ụdị mmadụ ndị nkịta ya kwa ha bịa dị okwe ha echu na eburu nọnsensị deti mebisiere onye a ga-asa onye ka eji ekwu ihe a onye ọbụla ga-eji n'ọwa ya ihe ise a n'anya ndị Igbo na-emegherizi emegheri n'ụwa ịkwa ka ndị Igbo dị ka nye usi atụ ndị Igbo dị ruchu unyu ị ga-afụ ebe mmadụ bi ndị Igbo si na ịdị ọcha na-akwanyere arụ isi ike mgbe anyị pere mpe anyị na-eme clean up every Saturday ọwụkwa Naijiria gwara anyị anyị nwe ji aka anyị eme clean up every Saturday anyị na-eme clean up nobody tell us clean the whole gota kpochasị ụzọ maka na ịdị ọcha na-akwanyere arụ isi ike nke kịta ahụ young boys pụta n'ụtụ ọsa ahụ nkwe ihe ọ na-arụ saa ahụ gbaa perfume na-agwa na street enwe ihe ọ na-arụ ọ kpọsa ahịa na-ekogharị na street onwe ihe ị na-arụ famụ dịkwa ebe ahụ empty land juru ebe niile nwanne electrician nke nnara be anyị na ndị plọmba nna nwanne ọ bụrụ na ha emeghị ha ego na asụsụ n'aka m more than 500,000 naira ọ ya eje gotere gị nke a gotere gị nke a gotere gị nke a nwanne ọrụ aka na Naijiria ọrụ aka bụ nnukwu ihe n'ụwa anyị pụtara sef ọwụ na Naijiria okwe nwere ọrụ aka onwe ihe dị ka ọrụ aka bụ the best thing nwere ike ime human being n'ụwa ndị Igbo achọrọ ya ọ chọrọ banye na nsarị n'anya Mercedes ma ọ n'anya Jeep onwe ihe ị na-arụ n'anya Jeep ị nweghị ego fuel nwanne ọ bụrụ ya datịrị ihe aka na-agwa ndị ba ihe a bụ ego this is ego nothing more nothing less iwe iyuzuru a commodity something eji wee mee because ego money is just for ndị ọcha enweghị mineral resources ha use all this money to value of their commodity ndị Igbo ewerezie emere aka ọrụ ọ ya na-achọ ego ọ na-anya moto nnukwu moto okoro ụgbọgụrụ ụlọ gị dị na village na-eru ahịfịa ụlọ ahụ ị rụrụ ego ahụ ị kpatara ego niile ahụ iji eru na village ọ na-eru ahịfịa dị nobody is there onwere onye na-ebe ahụ onwere onye na je go to your village nobody is there ụlọ ahụ na-eru ahịfịa 20 million 50 million in west wee ruo this house ọ na-eto ahịfịa nobody was there nobody is there a na-ekwu ọdịka so ihe a na-ekwu maka ọdịnala bụ na onweghị anyị agaghị eje na-aza ndị ọcha anyị agaghị aza ndị ọzọ anyị ga-asị kedu ka how do we do this thing anyị nwere afa nke anya na-akpọ ọdịnala then n'ime ọdịnala anyị ga-enwe system of anyị ga-esi eme ụmụasa ya educate a ga-ede na akwụkwọ uche anyị ebidogo eme ụmụ ihe abụghị ihe one day ụmụaka ya enwe the system e ga-eji akụziri ha ihe amụta ya mara ya n'onu Igbo ihe niile na ndị ọcha na-eme na sayensị anyị translate ya eto Igbo ji na nwata catch them young wee kụzibere ya wee na-eto so anyị nwere atụmatụ ọ bụghị na because na a na-ekwu mbọsị anyị na-afụhụ na anyị na-ekwu ebe a anyị ka nọ n'ọrụ ụmụ na obodo anyị nwere ka ọ dị so o nwechara ihe anyị ga-emegasị bifo ya ebido ọrụ ọ bụghị anọkọta nnọọ amakpụrụ dị emewe ozugbo mba nke a bụ freedom fighting ịghọtago ihe a bụ ihe a na-abịa pyramid so ị gaghị eje ọsọ makpụrụ like that bido ọrụ ọ bụghị taa onye a na-agụ ụlọ ngwa ha mbọsọ ọbụla m bidoro kwube gbaa m ọsọ asị mana masị mbọsọ ọbụla m sị gị na-echi eme nwanne don't listen to me anymore because anyị agbanarịgo m ịghọtago so ihe m na-agwa ụnụ bụ na otu anyị si wee gwue ka o si wee dị ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe andị anị nke bụ anị Igbo anyanwụ ọnwa elu na anị ga-agbara anyị osigharị na ihe anyị ji wee ebe bụ ka o si wee dị anyị n'obi ọ bụrụ maka akụ na ụba maka ya abụghị ndị nkịtị ọ bụrụ maka ego ọ bụrụ maka afa ihe anyị ji wee mee bụ na anị aha nna nna ya hapụrụ anyị ọkụ ahụ ha gụnyere anyị n'aka agaghị eregbu anyị that is the only reason ya bụ the reason because anyị afụghị unu anaghị afụ ụzọ we see ife a afụghị na with time Igbo we vanish omevapor ndị ana Igbo ga-adị mana ndị a na-akpọ ndị Igbo ga-vanish ha mee vapor disappear like many people disappear go many race disappear go I say mba kama ọ ga-adị ka otu a kama ka anyị jidegodo ọdịnala aha this name already emegbe re-establish the name at least go esi na from that place gabazie egwu ikwe the pyramid egwu ikwe the pole again then from there ụmụ anyị enwezie different kind of mindset because nke anyị nwere na-abụrụ ya nke a slavery mindset and slavery mindset kede ebe na end na ihe na end na vapor disappear slavery mindset will disappear ka ọ ga-eme so ya ka a ji ekwu ihe eji wee kwubo because ndị na-amara ma ndị na-afụ na ife afụ na nzuzo ma na ọdịnala enwere ihe dị ya n'ime mana ndị nkịta agaghị ama ga-asị na this young man ka ihe ọ na-akụgheri ọ na-ọdịnala ojebe ka ọ na-ede eje hapụ ihe ahụ ụnụ na-akọ nwanne ma ọ bụrụ na ọ bụghị mmadụ enweghị ekwensu enweghị Chukwu iwepụ ha because n'isi gị ọ na isi gị agwara gị na Chukwu dị igbupụ isi gị na enweghịzi ihe ma na-akọ
sọsọ ihe gwa gị na enwe ihe dị ka Chukwu bụ your brain. So jee jụọ na ewu ma mana Chukwu ọ dị ọ nkịta ọ sị gị nwoke m si ebe azụzụ pụọ. All because of na ị nwere mind to think. That's why you can think of Chukwu or ekwensu. Ọ bụ ngụnwa with the appearance ka a na-akọ akụkọ. Ọ bụ ngụnwa because you can think. Ị gaghị think ihe esi arụ ụgbọ mmiri wee ruo ebe Chukwu no ị ga-think ka Chukwu esi ese ndịrị gị mana build plane to go and see God. Mba, ọ Chukwu tọrọ gị mana how you think. Laziness ka a na-akpa lazy mindset. Ịnọdụ ebe a esi Chukwu give me something. Nwanne rugodi build the tower. O nwere nke a na-akpọ nke aha sị na Chukwu gbatụrụ agbatu Babylon, Tower of Babylon. Rụọ tower go and meet God. Mba, ị gaghị eme ya. Nenu nwa akpansị North Korea, akpansị ma mbọrọ kwukọta 30 years. Nekwa ihe ọ na-art gari na-abagharị. Nke anyị bụ anyị nọgodi focus one nọ. Nwanne onye nkịtị gwọ ngwọrọ ndị Igbo ngwọrọ ka ha nwe ihe dị mma ya. Iwe na-ekwu okwu anyị ga-ejegodi mechigodo ha n'Igbo megidogo ha n'Igbo nwegodi ihe na-akpọgoro structure, nwegodi a political structure na anị anyị. At least onye mee nke ahụ mmadụ zuo ochi agba ya ọkụ na street. So ihe o gosiri bụ na anyị amara ihe anyị na-eme. Nna anyị enweghị iwu. Ọ bụ na mmadụ zuo ochi na ekwuo na ihe a ga-eme onye ochi. So onye ezuo ochi na ihe a ga-eme, onye agba ama na ihe a uche nna nna anyị ha nwere onye mere ihe na ihe a ga-eme. Igbo land of today nwanne enweghị judgment amaha nke nwanne ime a na-apịatuo gị dị egbuo gị ozugbo kpaga ọkụ. Enweghị anyị amaha nke a na-eme asị election na-elu ndị asị tụọ ndị asị atụ na nke onweghị taiz amaghị amaghị ebe a na-eje asị Biafra asị Naijiria onweghị taiz no plan. Enweghị nke anyị ma na-eme enweghị system of education sị na ọ na-asụ Igbo na n'Igbo ka a ga na-asụ ebe na anaghị asụ oyibo ebe enweghị anything nwere ekụziri egwe ha na-eme sị na mmadụ nwere ebe a na-eje ịghọtago. O nwere ebe a enweghị ihe ọzọ onye na nke onye pụta n'ụtụ ọ na-agba n'ime ahịa, onye pụta n'ụtụ ọ na-agba n'ime ahịa, ndị relief market na-eje, ndị head bridge a na-eje, ndị mgbuka na-eje every day by day. Sọsị ya ka onye Igbo na-eme every day. Ọ pụta n'ụtụ oje ahịa bata rie nri gbom chikina ọgwụna owe onye Igbo agwụna. Ọ na-azị echezi ka ezi ụmụaka nna amụ ebe a kedu ịdị ọkwa nwa ya tokwa obidokwa mebe ihe nna ya mere. Nwa ya tokwe obido ebe nna ya kwụsịrị nothing. O nwere ike sef nye na nwa ya anaghị afụ anya sef. Ọkara mmadụ nwa ya nwere ike fụ ihe na-adịghị agị mụ maazị ha na-ajụ ezigbo ajụjụ. Ọ jụọ ya nsị ya mpa ihe ahụ gị nọcha dabechi ọnụ ebe ahụ are you out of your mind? Ma nwa ya jụrụ ya kọbọntị na papa ihe a ọ sị ya mechie ọnụ gịnị ka ọ na-ajụ datin. So ọ bụ nya nwa anyị amaghị ka esi azụ nwa, anyị enweghị sistem nothing. So ihe ọdịnala ya bịara ka enye anyị a system or a way because nwanne m ịchọrọ m ịchọọ ụwa wụ control ma ị control onwe gị onye ọzọ control oge. That is it, simple as ab. Ma gị ma ego gị ma ị control onwe gị onye ọzọ control oge. That is it. So ị ga control your land. Kedu na m ị ga-eji control under what? Under which dem ka ị ga-eji control ala Igbo gwa m maka ndị na-ekwu maka ọdịnala arụsị asị ha kedu ka ị ga-esi control ala Igbo na ndị pastọ na ndị chọọchị siementi enwere siementi nwee katọlik nwee assemblies nwee nka kedu na nke Christianity under what? Under Catholic ka under siementi ka under Assemblies of God ka under Grace of God. Which one? Ndị iberibe which one? Tell me. Kedu nke ya control ala Igbo gwa m nke ọ bụ ndị Catholic asị gị mba ndị Pentecostal asị na ndị Catholic na-efe arụsị ha na-efe ya apịrị apị ha nwere na-efe ya apịrị apị mana ọ dị same Jesus gị na-akpọ mana ọ dị same Jesus Catholic na-akpọ ka Pentecostal na-akpọ ka nke dị na-akpọ ka ezikwana ihe a na-akọzikwana here. Who is fooling who here? Onye na-edeceive ibe ya ebe a. So biko na ndị Igbo anyị akarịgo ụdị ihe anyị na-eme biko anyị akarịgo ya. Enwe ihe mmadụ na-eme ọzọ na-eme ọ bụrụ ihe iberibe anyị akarị ya n'ụdị ihe. O nwere mgbe anyị mazụrụ nwatakịrị ndụ ahapụzie ya nwụzie ka dịtịrị ihe ahụ ya emechi ya ma ịta. O nwere mgbe a ga-azụrụ nwatakịrị ndụ asịzie hapụzie ya hapụ na ya ka ọ nwụọ ka ọ nwụfuo. Nke ndị Igbo erugo na ndị Igbo erugo mgbe a ga-asị hapụzie ndị a ka ha nwụfu. Legodi anya na Africa niile, look at just look around you. So onye Igbo ga-adị comfortable na outside his land. Ọ na-anị nna ya ụjọ na-atụ ya. Naanị nna ya mụrụ ya amụ ụjọ na-atụ ya, ọ naghị ebi. Na be nne na nna ya ụjọ anaghị atụ ya. Ebe ka isi abịa na nke onye hey. So na Igbo ka ọ na-eme. Onye ofe mmanụ nọ na be ha
ebe ochiche ebe ọbụla o jere bata na be ha ozugbo daizi ọ dị relax. Onye ugwu the same thing. Onye Igbo o nwere ike o si ala bekee na Ogwi na Lagos ma Abuja ọ dịghị comfortable na be na ya. Unu agwa m na ezigbo ihe na-eme anyị. Unu afụ the sign. Ọ bụrụ na ịma ha sign a jee jụọ ndị na-akọwa nrọ ka akọwara gị ihe na-achọ ime anyị. Ịpụtazie ịdị comfortable na outside your land na inside your fat ebe nyere otubo gị ịdị more comfortable ebe ọzọ da na ebe nyere otubo gị. Ịma ha naanị na-achụ gị ọzọ. Ịma ha naanị na-achụ gị ọzọ. Ọ ga-agwa gị aka ikwu ịmara ya na ụmụnne. Ihe a bụ a new generation. Ihe a bụ a new generation. Ụmụazị ka m na-agba ndị adị young na below 30. Eji m Chukwu wee ya unu ma Chukwu ihe ọ sọrọ gị kpọọ ya. Ana m ayọ gị asị biko my friend. Ọgụ ịhụrụ ụka. Ihe ụka pụta bụ nsogbu. Onye ka na-asị mmadụ okwu na ụka so ụka mma na iji ire gị asịghị m gị bịa sobe m. Ihe m gwara gị bụ that mind. Mpa gị si ya no papa. Si ya show me the reason why I should go. Tell me why. Forget heaven. Papa, tell me why. Because this man, I watch a movie. Afro nwa obere nwa bụ scientist. Afro nwa obere nwa bụ doctor. Afro nwa obere nwa bụ astrology. Papa, if I nje na church here now, can I become somebody going this church? Can my future lie here? Ọ bụ na ọsa ha gị dị ajụjụ, don't go there. Ọ bụ na ọsa ha gị dị ajụjụ, don't go. Because your future is in your hand. Inwe anwa agaba ụka aha nwanne echi ị na-ayọ Jizọs ka o mere gị onyere gị ị gaghị eri nri. You don't have food. Ị nwere ụlọ, ị nwere ebe ihe ebi. Ị were Jizọs Virgin Maria ti na Facebook gị na ihe arụ eme gị. Ihe ị ga-efesi tomorrow will continue. The same thing mpụ na complain. Ọ hi ga complain. Because ihe mere mpụ nje complain bụ because of ụlọ ụka ahụ na-eje. Ọnyanwa. Ọkwa the same thing ka ga-akpọ gị wee je nwanne jiri nnọọ nwayọ. Ị nwere phone. Use your phone. Don't waste your data for nonsense. Don't waste your data for nonsense. Use the phone. Do some research by yourself. Give yourself education with the phone. Nurture your brain. Worry your brain with the phone. How to become somebody. Ka esi arụ ihe ọrụrụ. From net ị ga-afụnwu from net information how to do ihe ọrụrụ na net. Ị nwere ịnụ naanị nna gị. Bring them pieces by pieces. Couple them. Pieces by pieces you couple them. Otu a ka o si ebido. Mana ọkwa na isi every Sunday na ụtụtụ eje morning mass. Efi ekpe Angelus, mgbede ekpe Angelus, Saturday eje ụka, every day na-eje ụka. You are wasting your time. Time ị ga-eji wee mee ezigbo ihe ka ị na-waste. I'm telling you, I promise. Because ọnwụ na ọwụrọ mmadụ, there will be nothing like God. Also mmadụ na-eche maka Chukwu enwere ihe ọzọ. Iwepụ mmadụ Chukwu disappear. So ihe ọ na-achọ ịgwa gị bụ ọ bụ ngwa nwere ability to reason. Ọ ihe ọ na-ekwu maka ya, nothing more nothing less. Because the lazy is laziness wụ mmụọ mmadụ. Ọ bụ ngwa ji aka gị choose because Chukwu mere gị everything n'ụwa. Ọ bụrụ na ị marọ a sị na ozu na-amara akpa ogene ya nere egbe anya n'ọdụdụ. Ị marọ you learn from somebody. Onye aka nri kwuo aka ekpe akwụọ aka nri. Ihe ọ bụla nọ n'ụwa nwere aka nri nwe aka ekpe nwee opposite nwee worse. Everything. So ị mara ọmụrụ from somebody. Ọ bụrụ iwu bụ na ị ga-abụ bigate. Mana mee amara na as long as na ị chọrọ mkpụrụ nke afọ mara amara na ọrụgodo onye oburu ka ị na-eburu mee ka esho na mkpụrụ nke afọ gị aha attain that na enweghị ike inwetanwu. Mana ị na-achọ ka ị kpụọ mkpụrụ nke afọ ka ha banyere gị aka ị poison God's minds. Ị na-asị na ka ị wee mụọ nwa ka ọ bụrụ investment for you as a father. You have destroyed your future with the future of that child. Ị na-amụ nwa as investment ị mụọ 20 at least ofu onye ga-enyere gị aka ofu onye n'ime ha. Can you imagine? Ọ ka mma iburu onye oburu wee zụọ ofu nwa gị zụpụta ya mmadụ na ịmụrụ 1301. Ihe ị mụrụ anyị bụ ndị ochie na ndị ama. Ndị a na-atọrọ mmadụ na-ezuru mmadụ n'ochie ezu agba ama ọ bụ nna ha ka ọ tụrụ ya. Ọ bụ nna ha mere ya. Onye ka a na-ekwu ọdịnala dị enwe ihe a na-akpọ family plan na-enye ndị mmadụ educate. Jụọ ha nwanne na-amụkọsị ihe iji eme gịnị. Ọwụwụ by four ị na-amụkọsị iji eme gịnị. Nụọ nwaanyị ịtọ nụọ nwaanyị ịnọ nwe ihe iji eme. N'ụkọcha nwaanyị ebiri amụchacha village oshi na ama ebe niile. Nwanne ịmụọ nwa onwe ihe ọ nwere. Nwatakịrị enwe ihe ọ nwere
onwe ego ojiro deodorant onwere panty onwere oto na okorobịa oruo n'oge eji mmadụ eme na only dịrị want to live. So ọtịka community suicide ka ya nwụọ I want to die kama oge live like this let me die o buru egbe jee ochi nwanne agbagbu ohi ya o nwere ike o mee succeed ofu and mana ije ha n'ije marago ije nke izi succeed ị ga-ejekwa ọzọ ntiri orie isi mmadụ one 90% of ndị ochi nwụrụ n'ochi because a sị na egbe ogbu egbe na egbe ọgbamgbana na mma only 1% mecha chegharịa bụrụzie emebe ihe ọzọ only 1% mecha chegharịa mebe ihe ọzọ only 1% 99.9 nwụrụ na ya I know because awụ m nwa otu amụrụ m n'otu awụ m otu nkwọ ka m bi amụrụ m n'otu nto n'otu sama m ihe m na-ekwu enwere m ndị friends m na ha toro eto ha nọrọzi ebe a and ama m the consequence of that amụrụ m n'otu nto n'otu so onye ọbụla na ịmara ya ha na-akọ ikwu na don't say anything nwanne 99.9% ga-ana n'ime because all law of karma ọ weta isi bịa were isi ka ọ bụ ị ga-emegide ontiri ejide gị and ejide gị ejide nke ahụ agago and ị gaghị akwụsị nwunye ịkwụsị ochi na-afịa ahụ ịkwụsị ochi na-afịa ahụ ọ dị ka mmadụ ị na-aṅụ anwụrụ ịkwụsị anwụrụ na-afịa ahụ ịma onye ọbụla na-aṅụ anwụrụ werezi ebe gị mara bụ onye ọzọ dị. So the best thing nwere ike ime ndị Igbo nwatakịrị ọbụla na-amaghị ọdịnala WhatsApp nwanne ị na-eme isi nwatakịrị Igbo nọ under below 30 ị mara maka ọdịnala nwanne ị na-eme isi sayensị ị na-eme isi something ị na-eme isi nnukwu ihe ka nna gwa nke bụ eziokwu because onweghị knowledge dị nonsense onweghị knowledge ghọrọ ahịa n'ụwa every knowledge is reasonable all the useful every knowledge dị useful isi na ụka nsogbu adịrọ mana ụka agaghị akụzi nwoge anything ị ga-amụta nwụ na-abụghị Jizọs na Virgin Maria mana ọdịnala ga-akụziri gị everything about life we carry onwe anyị kpọ ha ebe niile we have them everywhere ebe anyị nwere ha ma sayensị ma teknọlọji ma dọkịta ma dibịa ma ọgwụ anyị nwere ha ebe niile from A to Z we have them. So nwatakịrị ọbụla nke a gbasara gị isi na ụka ama na ndị be ụnụ nwere ike ndị be ụnụ na-eje ụka ikwu ọhụrụ arụ nsogbu adịrọ gbagha nkịtị let them go mee ihe bụ obi gị ọnwụ gị nwe future bụ nke gị future is yours we can never deceive you. anyị mbọsị ọbụla anyị bịareziri ebe ịtụrụ n'azụ na ekwesịkwana ihe ọbụla anyị kwuru unu ekwuzina ihe ọbụla anyị kwuru don't follow don't listen. So ihe anyị bịara wee zọọ unu ndụ ọ bụghị abatụ eluigwe na ọkụ mmụọ mba ha abatụ ana Igbo ma mma ọ mara mụ na gị o ana Igbo jọọ njọ jọrọ mụ na gị o. So ana Igbo ma mma anyị nwere vision we have a vision for ana Igbo so the vision we are selling to ndị Igbo so ọ bụghị abatụ ụka ma ọ bụ eluigwe ma ọ bụ ọkụ mmụọ mba mana anyị ma the weak point onye ka ọ na-eme arụtụ aka na weak point nwanne weak point no neutralization of the mind neutralization of the mind that is weak point ama gị ọra idewere ntị nke ọzọ ka amakwasagị onye nwa so nwe ebe ị ga-eji eje nwanne ọdịnala ịpa akọ na uche wee bịa so nwere onye chọrọ join ya anyị na WhatsApp nwanne ije ebe ahụ ịnọ ịmaghị ihe ekwu na-egere anyị na-akọba akụkọ chi ejie ọ na-eme mpụtakwa ebe a nkwuchara unu nwa jai ịghọtago mana enwere ihe ọzọ a na-eme a na-ede akwụkwọ a na-akpakọcha a na-ahazi na nwanne mmadụ ga-egburu n'onwe ya dịba ndị Igbo mana ihe awuvu a na-atọka ndị Igbo ihe awuvu mbadụ a ga-ejiri ya nwayọ nweazị nwe na-abido na ihe ozugbo na gịnị ka a na-ebido ka irite ụwa na-elele mba what of ụmụ ihe anyị na-akpara ihe alụ anyị na-atọ ụmụ anyị ọwụhụ ndị togoro eto na ndị agadi nwoke na agadi nwaanyị mba ụmụazị a na-amụ amụ ka a na-agbara mba ọdịnala ya ọwụhụ ndị nkịtị anyị aghụghọ ndị nkịtị ihe anyị chọziri na ka anyị mere ụmụazị anyị na ka a ghara iwu ndị nkịtị ka anyị wụ lost generation we wasted every knowledge from our ancestors ọ bụkwa anyị kọsụrụ ya ndị kọsụrụ ya wụ fourth generation ndị na-ata ọrụ anụ ndị na-ekuchi nwunye mmadụ a na-achọ ka ụdị mmadụ nwoke ekuchie nwunye ya iji ọsị omenanị na-ekuchi nwunye mmadụ omenanị si mmadụ nwa osi kuchie nwunye ya nature four generation ka ọ ga-eteke ya iti wee recover that nonsense mmadụ nwa ekuchie nwunye mmadụ nwaanyị na-eri uju di nwụrụ anwụ isi na omenala si ekuchie ya enwere ike onye na-ekwu ihe a bụ ezigbo iru ewu ihu ọ dịka adaka
ọsị nwaanyị mmadụ nwaanyị kwa asampete nwaanyị ọma ogbuo die buru asampete n'ụdị n'onye nwa nwanne die ọkụchie ihe omenala na anyị ahapụ ya omenala na metụ ya aka n'ikwu datị ndị ebe na-egwu m gasị aka ise n'anya omenala iwe ihe a anyị ha echenjie ebe amadị m ndị vileji anakwaghị eme ya mana onye ọbụla na-eme ihe a n'ala Igbo ji wee pụta ebe ahụ jiri nnọọ nwayọ maka wepụ aka enwe n'ofe bifọ aka mmadụ nwunye mmadụ nwee ikuchie ya si na arụsị ji wee sị gị anị ji wee sị gị ihe ahụhụ omenala ya bụ ajọ ihe onye ọbụla mmadụ nwụrụ na be ya ọsọ weta ọrụ anụ isi ya biko nwanne onye mmadụ nwụrụ na be ya ka a na-abịara mgbaru onye mmadụ nwụrụ be ya ka a na-abịara mgbaru ọrụ anụ anaghị ata ya ebe ọdịnala ga-akwụsị those nonsense si ha jee gụtaba dị ọgwụ let them go and bring the jee gụtaba dị ọgwụ ka anyị marazi anị na ndị nkịtị ndị ka mmadụ onye mmadụ nwụrụ be ya ka ị ga-asị ya weta ọrụ anụ weta ọkụkọ weta nka weta small stout weta big stout weta golden guinea onye mmadụ nwụrụ be ya bịara mgbaru mba ha anaghịzi aka ụda nke ahụ agago ya old generation anyị ga-ewere tinye na 3000 degree fire melt all those nonsense were ya modu harịa something else ga-abara anyị uru for future hapụ ndị nkịta ka akọwa nonsense na-eje ha kọrọ that rubbish bụ m na akụkụ nyekwuo onye Igbo ọbụla nwere anwa akwụkwọ na this nonsense so na omenala na village ha nya burukwe gwogwe pụọ na village ahụ ọ bụkwa ọ bụghị Igbo land be ha ndị Igbo anakweghị eme ndị Igbo believe in nature ordinary wo nature and the nature principle bụ ihe ọma ka nature ji aga iru ọma ka oyi na-eji aga n'ogwu sikwa na ikuchi mmadụ nwụọ iru ewe buru asị weta ọrụ anụ weta nka mba anaghị aka ụdị akụkọ ahụ ebe onye ọbụla ma na omenala nke ebu nke ahụ nwanne jee nsogbu adọrọ a sị na ọ dị ka ọ dị kpọsa ọ dị ka ọ dị egoro mana nke anyị bụ na Chukwu burucha oke anyị eburu oke nke ahụ bụ ọdịnala nke anyị ọkwa nke ndị ọjọọ nke ndị omekome na-agụpụ m aka m adịrị ya so a sị m ka Chukwu mezie okwu na mbọsị nta ka achịwo na owere nchi ihe m sị ka m pụta ka m kwuo okwu ụnụ makwa na anyị ka nọ ya n'ọba a na-achụ aja ikpe a na-ama ndị mmụọ izu ka anyị na-agba anyị nọ ya anyị ka na-agba izu ka anyị ga-esi wee mee bikọsị mana nwanne nta ka anyị na-eji anyị na-ejekwa ihe ịchụ nta anyị ga-ejikwa nnọwa ajara here wee nwee ike gbagbuo ezigbo anụ ọ bụghị nza ka anyị jere ịgba ọdịnala ka anyị na-eme ọdịnala bụ ezigbo ihe enweghị ụdị ihe ị gaghị amụtanwu n'ime ya enwero ma nke ọma ma nke ọjọọ mana ihe ma bụ ọ ga-abara gị uru mara na amara na anyị ji ezigbo okwu wee bịa anyị ji ihe wee bịa ụnụ agba n'ọsọ hapụrụ ndị ụka ga-agwụ na ndị a bụ ndị ọgwụ ego ndị a bụ nka ndị a na-efe arụsị nke a bụ ndị nke nwa nke a bụ ndị nke nwa can you differentiate arụsị from God ị gaghị eme nwunye can you differentiate omenala from God ị gaghị eme nwunye just based on ihe a gwara gị na Bible ịkọrọ nonsense na-akpagharị nwanne hapụ ha leave them rapụfa ma na-agbacha ọsọ agụọ mile just give nye anyị time nye anyị just na-amonitọ anyị na-amonitọ anyị until ifu ihe na agwa ụlọ na ọ bụrụ egwuregwu ka anyị bịara ya bịara egwuregwu so a sị m udo dịrị ụnụ ma ndị fụrụ anyị na ma ndị kpọrọ anyị asị ma ndị chọrọ ihe anyị ma na chọrọ ihe anyị na-eme ma ndị chọọchị amaghịzi m ihe m ekwu ana m afụcha ha ebe ha na-ekwu na-akọ ana m afụ ha kpọọ jee Naijiria na-akwu okwu ọdịnala n'ala Igbo o nwere ike ofu papa na ebe ahụ ewere akụfe pịa gị maka ikwuru ọdịnala ndị ọkwa ndị agbala adịghị mma uru ndị nze ndị a ọ na-eje ụka eme njọ kọrọ nda ihe a revolushọn m n'ala Igbo ka ọ ya ebido hapụ ndị ọnesensị ahụ ọdịnala ihe a na-hapụ ndị a bụ ihe mere ụmụaka na-ata ahụfụ 80% of ndị Igbo na-ata ahụfụ taa ọ bụ ndị Igbo ndị ala adịghị mma uru ndị nze ọha nwa bụ the problem hapụ na ebe ahụ na-eje ebe a ka anyị ga-ebido nsogbu anyị bido n'ala Igbo anyị ga-eji anyị zachapụ ndị a anyị jiri anyị zachapụ ha ebe ahụ mere onwe anyị ọdịnala anyị ọtụ anyị arụsị anyị efebe adịghị nsị ihe ọbụla sọrọ anyị na-eme ọ na-aba anyị ka anyị nọ ọhụ mmadụ ka anyị bụ can you prove that Chukwu ahụ ị na-efe ị ga-eprove nwe can you prove it ị ga-eprove nwe Chukwu ahụ ị na-ekwu okwu ị gaghị na-akụgheri na-ekwu nonsense onye nke afere arụsị onye nke afere nke onye nke afere we don't worship in our generation ndị Igbo anaghị efe ihe ọbụla anyị na we control everything we create we are in control of everything so why do we worship what a sị na arụsị kpaa ike egosi oisi eji wee pịa so how can we worship what we created with our perceptions anyị nwemere arụsị anyị mere ya with force of universe we created arụsị so ka ihe na-akpọ n'ihe what are you talking about ndị mmadụ a na-akọgheri ihe a na-ama ha Chukwu ji osi Chukwu ji wee ghara isi ya ebee ka ọ bụ ihe na-enye gị nsogbu schizophrenia na-enye gị nsogbu ọsị ọgịnị ka ịfụrụ ihe nweghị ịfụrụ nrọ bụ normal thing if you can interpret your dream
o wee positive ka ọ bụ nrọ positive, most of nrọ positive. Enwere negative nrọ mana most of them positive ka ọ bụ, ọ bụrụ all of them. Ndị mmadụ na-akụgheri Chukwu ji wee si ya Chukwu akpọ ya oku ebe ka ọ kpọrọ gị bịa gịnị. So Chukwu need you to gwa ndị mmadụ okwu. Chukwu anaghị aba n'ime onye ọbụla gwa okwu ọmọsị onye idi okoko dịka gị na hapụ. Ana m ala ike ịkọzi akụkọ ndị ebe ahụ. Ihe anyị bere ebe ahụ ndị ọdịnala, onye ọbụla bụ onye ụka nwanne anyị na isoro anyị ọ isoro ha, ịta na isoro anyị ọ isoro ha, ka anyị mara onye ga-abara gị uru. Ọ bụ nne gị na nna gị ga-abara gị uru ka ọ bụ onye mba ofesi? Ọ bụ ụmụ blọọdụ gị ya blọọdụ ga-abara gị uru ka ọ bụ ndị mba ofesi? Ana Igbo maa mma mara anyị na-abụ ọjọọ njọ jọrọ anyị na-abụ ije ebe ha tọrọ gị akọrọ gị ọgwụ atọrọ gị atọrọ egbuo gị egbuo ọ ihe unu chọrọ. Ọ ụdị Igbo ọkwa ndị ụka 200 500 years now ndị ụka bịa banyị na ihe na-eme 500 years. Look at Igbo land, look at onye ọbụla bịakwa kwuo okwu ụka bụ ọgba aghara ka o miniri. Go and do your own research. Ụka ndị okwu na ụka ọ ihe ọ pụtara 500 years. Look at ana Igbo a na-eri mmadụ erizi nnibe nwanne ya, mmadụ eri ozi nnibe nwanne ya, mmadụ eri ozi nnibe ofu nne ya erizi nnibe ofu nne gị. Ọ na-ekwu okwu ụka ba na-akọrọ na akụkọ ihe apụ ebe a ndị in fact ndị na-eje ụka sef ebere na-emere ụnụ, a na-enye ụnụ achịcha ụnụ na-ata. Nsogbu adịrọ ka Chukwu gọzie ụnụ niile n'ofu n'ofu, bụrụ onye ọbụla mkpa ya n'ofu n'ofu. Ọfụ anyị na ọgọrọ ndị ọdịnala bụ na nwanne ọ bịara egbu mgbu onwe ya, mana mbọsị nchekwere gị ya mee m ọfụ anyị, ọ bụghị ọfọ ndị ụka. Nke ndị ụka bụ nke arụrụ ana hapụrụ ndị ahụ. Ụka bụ nkewa ka ha bịara and ha eme ya ha emeghị ya ekerie na anyị nwanne na nwanne anyị si ofe ụzọ aga ka ọ dịbakwanụ.